Igbo mụrụ nze, Igbo mụrụ ọzọ, ekene m unu. Igbo mụrụ nze na ọzọ na-ekwu okwu sị na ọ bụrụ na ejikọ aka ọnụ kwakwue nwaada n'unu na ọ naghị awa n'afa. Tata anyị ga-eneba anya n'ihe gbasara the mystery of incarnate, reincarnation, chi ụwa na onye ụwa mmadụ. Ndị be anyị sị na ọ bụrụ na ya nọkọruo were eri ya n'udene atọtue ngịga. Kedu ihe bụ incarnate? Ọ bụ sọ ndị otu Kristi kwenyere na enwere pensin atọ n'ime ofu Chukwu bụ ngọzi. Chukwu Nna, Chukwu Nwa na Chukwu Mmụọ Nsọ. Ha kwenyesiri ike na Chukwu Nwa bịa n'ụdị nke mmadụ, amụọ ya, o meju uche nke Nna wee lọgoo n'aka nri nke Nna. Ọ bụ sọ ndị otu Kristi kwenyere n'ihe gbasatara incarnate. O nwere oge ha ji wee kwenye n'ihe gbasatara reincarnation. Ama na o doro gị anya. N'aka nke abụọ, ihe gbasatara reincarnation. Ịbịa n'ihe gbasatara ọdịnala na omenala ndị Igbo kwenyere na mmadụ na-anụ ụwa ọzọ. Na ọ bụrụ na mmadụ nwụchaa, na mmadụ anaghị anwụcha, na o nwere ebe ha je. Ebe ha ka ha je bụ ebe a na-akpọ ọkwa ndị ichie, ebe dị nsọ, ndị bụ na ndị egede. Mgbe ọbụla ha na-abịa na ha na-anụ ụwa, ịma na mmadụ dị ndụ na-anọkwado mmadụ ibe ya ụwa. Ọ bụrụ ọsọ ndị nwụrụ anwụ na-anọrọ mmadụ ụwa, onye dị ndụ ga-anọkwado onye dị ndụ ụwa. Jụọ ndị okenye maọbụ jee na dibịa afa. N'aka nke ịtọ, chi ụwa bụ is just a guardian angel. Na ọ bụrụ na ịbịa n'ihe gbasatara usoro nke ụka, is a guardian angel, you are guardian angel. Oge ọbụla a mụrụ mmadụ n'ụwa, enwe spirit a na-assign je na-akọmpini onye ahụ tupu o bichaa ndụ n'ụwa na mmụọ ahụ ga-adị. Nya ka ndị Igbo na-akpọ chi ụwa. Ama na ịghọtara nke a. N'ikpete maazụ, onye ụwa mmadụ. Onye ụwa mmadụ bụ onye n'ọrụ gị ụwa. Ikekwe ọ bụ na nnukwu nna gị nwa n'ọrụ gị ụwa, ma ọ bụ nnukwu nne gị n'ọrụ gị ụwa. Ikekwe ọ bụ na afa ya bụ Okeke, Okoye, Mgbeke, Mgbankwọ. Ọ ndị dị otu a bụ ndị na-anọrụ mmadụ ụwa. Onye dị ndụ na-anọkwara mmadụ ụwa. Ikekwe ọ bụ na ọ bụ nnukwu nne gị, mana ọ na-anọ ndụ, ọ nọrụ gị ụwa na ndụ ọ na-adị. Mana o nwere ọtụtụ ihe ị gaghị emenwu n'oge ahụ. Ma ọ bụ na onye ahụ nwa, onye ahụ ọ nọrụ ụwa, ama nri eji wee kwuo onye ahụ na ọtụtụ imerime ihe ndị ọzọ ma apịa ha pụta kọwawa n'iru akwụkwọ. Ama na nkụzi a na o doro gị anya. Ndeewo na ị ga-atụsara m ozi a, tinye n'uchu ka o nwee ike ịbara gị. Aka bụ nwanne gị bụ Maazi-UC. Gaa na my YouTube page ka ị were anya gị gbara onwe gị ihe nkiri ibu. Ka emesịa.